And that's Igbere in the distance. This is not fair. Yeah, they draw government attention to it. Ihe na-enwe usoro onye chebe ya kọrọ eze onye lọgwụ ya kọrọ eze
So Mini swallow for years and years, day and night. We were attacked. Nana hangway. Young California. So, only see a teenager in India needed. No drinking to teenagers. When you turn Alayi, day and night, years and years. Gabriel on the boat from the illegal. No problem. I do fail. I know so young. I don't think I am ruler. Apa we je ka badato. All the mula abadato. Aba kwa nyam ni ya. Even though you come no you ga ga egbo so. Rawi wana so ka. O kwese Bible, o kwese no ka. Cheru unu chetu ni ba kan go down. I don't think I am ruler. Aba bu nyam ni ola from the idea mo mbem je sore. So na bu mbada ba. E cross akwa ma mini to la bu ko e ba gele. Akoko. Ana ko so ya. What I said, na la jelu que la abo. Back to the road. So you take here bearing again. Leoze ibana moya bravo nka ụmụ osisi ombu ebe asakwa em ya do ulu idasi Ulo Chukwu efu sari nyefu sari that here by sudden ayiba na ya bri o kwani dikosi ahụ ga be but mbu that cave oh ibada jekwa ya bụkwa lime cave nke ị nọrọ kwa ga ihe nwe ha ote omula nke chọsara mụ nwa lo mụ bịa
Chukwu Obiaoma. Ụmụ nwa bịara. Laa na bịara. Onye ji ihe ọma abịa, ka ihe ọma sị. Onye jikwara nke ọjọọ bịa, ka ihe ọjọọ sị. Ọ bụ nwa ahụ ka ụmụ enyi. Ọ bịa sị, onye na-ete ụzọ ihe oke dị ezi ya. Ọ bịa anyị mara gị. Ile ile duru anyị bịa. Duru ụmụ ọ bụla ụmụ nọ. Ka ha laghachikọkala ibe ha nọ. Mgbe ha labụghara, ihe gbaa ha ihe oriri, ka ha pụta bịa rie ya. Ọ bụghị dị ikere nka. Ọ bụ Chukwu, anyị kwara Chukwu ọba ka iburu Chukwu Obiaoma. Ka ichewa anyị. Mgbe anyị bịakwara nka, anyị kwara enye gị ihe ị na-eri bụ ekele. Ọbaba anyị bịa. Okwu ụmụrụkwa. Mgbe anyị daala, ka ha fasa bịa rie ihe oriri a. Ha jigboro onye ọma bịa, ka ihe ọma nso ha. Ha ekwekwara ihe ọjọọ bịa, nso ha. Lee iji chịwakwa anyị, chịwo ha, mgbe ha ga-aka nka ala ga-achịkwakwa ibe ha na ịkpa efọ ha. Ikike ha chere ebe ha. Ma mmiri mmadụ iro, ka ahịa na ahịa. Mgbe ha na-ejikọ aka ala, ihe ọ gbara bịa ka ha nwụsị. Ihe nwe onye na-abịa nka, ya gbara ka ala. Ihe ọma ha gbara bịa, nye ha. Nyekwa ha, anyị ji ha bụ esi nkọ. Ekwetara ka ihe ọjọọ sọ anyị, makwara ka ihe eme anyị. Ele anyị chọọ anyị n'ime otu ọkpọ mụrụ. Nwaanyị ọjọọ. Bịa, adakwala wụ nwayọ. Okay. Quay hàng nữa nè. Quay hàng nữa nè. Bỏ chưa? Dạ vậy. Để quay hàng. Để nằm cả. Cấm mà rồi. Nó bằng cái qua đâu? Cái qua đâu? Cái qua đâu? Vô nhau cái vô nhau. Ai không còn. Về bỏ gì đâu. Vô nhau cái vô nhau. Nguru. Nguru. Hả? Ozu Sudan. Sudan. Is it now what you think? I'm told you know that. No, I'm going. Okay. No, no, Go you're on. here. Ai sợ. Sọp. Chukwu Obiaoma. Ọ na-abụ mmadụ eri ehi ya nwa mmiri. Ọ na-ere nke mbọ ji. Ọ ba mmiri si anyị na. Nwa mmiri si anyị. Ihe kwụsị dị ọkwa ahụ ụmụ ha. Ele ọhịa na-echewa ma anyị ndị. Nwa mmiri a. Ọnwa nke ụmụ ha. Ọnwa nke ụmụ ha. Mụọ ozugbo ụmụ ka agụ gba mmiri a. Kambachere. Mpane. Nadi, engo. Ini you make a mistake like that. Okay. Nè, nha nha.
So I don't know. It is a couple of years. Ndio kwa mimi nikusa. Yes, rekwa. Wewe je jembe ikema. Ana owenda zanka ye bu. Kama singa ke dongpa. Ebe zo won ka dongpa. Ka so ubia nyanya. Ofo do so. Emmari. Le ni prema yo. Nke mi agambe bo iba na ulo mi oji na neji. Le Palor. Okwe mali ba na ba abai. Ko na fsaba. Aya abai ba mi go. Abai ba mi go. Aya ma gali le mewa nda mfura cha kwa gani. Aya ma gali bom because ozo ado ya. Ibe mi kwa gambe so si iba. Anya afsa. Anya afsa. Because ason ya so. Ason ya so. O ne bia la na cha. Gambe ha. Am ga wa unu ya wa chetu anya. Aya mjani ba. Daddy, chetu anya ba. Mam. Jeje. For years, over 30 years. Yeah, but say one that years, matter. Iba mi wa. Oh no, I don't. And the table, all the name but na you faba. Iba ba. Aba me me kase na. You say about never over done. Jembe ya. Okay. Nko so do na aka. You know? Yes. I know. Papa bia me omenala Igbere. I think I'll make do with wide angle lens instead of the close-up. The close-up I'll use later. In a minute, how about it? You go very fast, that's the question. Ulo Chukwu Obiaoma. I have to run the order. There are rooms here. Different rooms. Abia.
Ulo Chukwu Obiaoma, Alayi, Abia State, Nigeria. The house of God. I can concur with you. Can mount my. You can video picture. I can win. This is the mysterious cave. That's well Anambra State. Except an indigene. Don't go further. Don't go further. Oje ka anakwa.
Ya do ba mo yi lo na do ngba ni. The house of God. Ulo Chukwu Obiaoma. Amankalu Alayi. Amankalu Alayi. Amankalu Alayi. Even I know when I saw you, the lemon. The lamb there will be there. I love you. Oh, lawyer, I did it. Yeah, I know my teenage in your line. Oh, you came. Or even dog. I do see buying. Kana si very good. Very also. Very good. Very good. Very you how you see my radio. Oh, you see my radio. I don't go to me and have man over in the I don't. I'm not doing it. I'll be not. Not a man. Yes, I'm about to read. I'm not in the library of the uniform. The boom back. That's the way I'm feeling. Confirmation. You can do that. Huh? I'm not doing that. All I know is those who see, hearing see that. And all about that. Yeah, do you know? All of it. Yeah. So, you got my
Loko river. Yeah, no, Alayi. Always your Kodola Menao. Yeah, Alayi. You cannot get Busso. Eh, Abu boy. I'm a book of. I so far, never leave me, but Yeah, I'm and the rooms no but I leave me go. Mother, This is not Giba. More than them. I know what it is but I ask you on that. Yeah, Mamma, yes, yeah. Ọka dị hụchimchim. Ọka dị. Ọ na-adị. Yeah, no, like years. You know, like years. Take care of me. Oh, can buy now. Oh, then they be banker. Oh, yeah. Bube, that's science. Ịga ịkwa dị gaa ịkwa mbara. Igbo na. Ọ bụ egwu eji bara ekwu Mụ anyị laga n'ihe. Mmadụ abụla ndị ikpe, mmadụ sankọ ntị. Onye ọma nna ajọ ose ụdị ịkwanye ọ na-akpọ ngidi ndị ọkwọ ọ bịara akpara anya ya si wọcha ụzọ ebe na gazibeti ọ bịa nwe ụlọchukwu kama ọ kpọrọ ụlọchukwu Igbere nwere Igbere nwe ụlọchukwu Igbere nwere ndị na ike a na-akpọ ihe chukwu Igbere ihe ọnwa Ulo Chukwu Igbere enweghị ha gwarakwa Ulo Chukwu so anyị bịa n'ihe n'ihe kpa ịma anyị na-akpa ọkị anyị bịa nụ ji gbuo ọkị ụgbọelu ụzọ katapila ya dochie anyị gbuo ọkị gbachie ụzọ ụgbọekwa ahụ ka anyị n'ala anyị bịa awụsa wọsị nnukwu ọjọọ wọsị eji egbu ụzọ si Igbere fụsara ọkpọma ụzọ ha anyị sọrọ egbula anyị emere anyị ihe ụka anyị ahụ ihe ụzọ akụ mechie ọchịchị ọ bụ ihe mere mmụọ Ini onye guru. Onye tụbara gị ike. ọ masịrị anọ ala mmiri Asị ọ bụ mmiri ọhụụ bụ ihe nyere gị energy iji. Timina ọhụrụ ọ bụghị ile m ji jee lụrụ o melarị m first. That's wonderful. Very amazing. Because feel see ha. See nyigoro ibe anyị ara ụlọ hụ. Timina ọhụrụ eru ma fusu na ejekwe. ya bụ ụzọ Kpetụkwarala anyị mgbe ọchịchị Ọjịkalụwa mgbe wa bịa ka wa bịa mee kpanjaram ngwa ọnwa. Ndị anyị wa bịa ịchọ isi mmiri ụlọ Chukwu. Ndị anyị wa kpaghị, ndị anyị wa chọọ. Ndị akwụsị wa mee. ọhụ anyị ahịa ya anya kama onye bịa gbara anyị ama bụ ndị ikwu anyị Igbere n'Igbere ndị ọkwọma ndị ọsọ ọkwọma bịa ugbulu ọsọ ọkwọma bịa Amankalu anyị ndị ọkwọ ma ọkwale ndị ọka afịa ka ọbụla ibina mkpa ndị ọbịa mkpara ihe m nọ mbere nna ahịa mkpa ndị ọkwọma nnọle ndị chi anyị ụmụ ndị ikwu anyị bụ Igbere delu mgbe ọgụ gburu ha kwara ngwongwa ihe igburu ya bịa ibe anyị ibe ha gara nwa ọma bịa ịga Ulo Chukwu ịga ya ụmụ bandara anyị lara bụ ụmụ bandara anyị lara bụ ụmụ ịga bọla ụmụ ka tee ọrịa ya agabụrụ n'abụghị ọma anyị egwu ụmụ ka ọjọọ dụrụ a na-akpọ oke anyị na Igbere ka m chesa mama ahụ ọha kama ọrụ ka ịga bụ ihe efu ga-eruo nka mkpa abata nka mkpa deni ọchịchị ọjọọ ụzọ ụdị ikwu anya ọ na-akpọ ngidi na ndị ọkwọma ọ bịa bịa kpara anya agba ya si wọcha ụzọ ebe na gazibeti ọ bịa nwe Ulo Chukwu kama ọ kpọrọ Ulo Chukwu Igbere nwere Igbere enwe Ulo Chukwu Igbere enweghị ndị na ike a na-akpọ ihe Chukwu Igbere maọkwado ihe ọnwa Ulo Chukwu Igbere enweghị ha gwarakwa Ulo Chukwu Igbere so anyị bịa nọ ihe ọ adịghị kpa ịma anyị na-akpọ ọkịrị anyị bịa nọ ji gbuo ọkịrị o gbuola ụzọ katapila
bịa dochie ụzọ anyị gbuo ọgụ gbachie ụzọ ogbekwa ha ụka anyị n'ala bụ anyị bịa aghọsa wọsịrị nnukwu ọjọọ wọsịrị ga-eji egbuo ụzọ si Igbere fụsa ala ya ọkwa ma ụzọ nwaanyị gara anyị si ọdụ egbula anyị imela anyị ihe ụka anyị na anyị egburu ọga ekọ bechie nkọ ọchịchị ọ bụ ihe mere mmụọ anyị si ọdụ sanya ekwu ihe emela anyị ememe nke ha mgbe Chineke yọrọ ọsa n'ọkpa anyị eji ime anyị mere nke anyị obere ya kwụsị ifere mgbe anyị dara redio ebe a na-azụ mebiri redio anyị lee anyị Bimela for him anyị mulo gbuha nna ola nchi nọ nna ha sara ma 3 na ede ma abụọ ya ma onye Igbo ma nke nwa la zulo ewi onye nge na maruru m ma 2 3 ewi nge inede ezugwu gang mageje half ma se ma hafu ya mi hafu ya ga school mlo ha ma bịa boy o se ka do gbo be ọkọwa o se ka do le ị na-ereri ya ereri no m na-ata ya taa ana ma anụ niile m na-egbu after ya he yetum apart from inchi so ro na eziokwu bere gbahara m n'ịbụ ọta anụ ya ko so wala ya iji ọma nwechikwa ọta anụ ọta anụ o be ta ba ne ana m eji mmanụ ndị ihe m na-eji ghee ya eghe menye m ma ọ bụ ihe mgbarụ mbo taro fa ibo gegwe mkpete adoele the 4 wheels anyị egwekwa eriri ji ese ele nkugwu adụ ịnọkwasị ya eseda gburugburu ya ruo nke ojeru ga-akwụsị gbara a na-egburu ezigbo Okay. na nwa echichi na nwa Ndaya mbro n'ichie ọdụnwanka nke a akpa ọ bụ new site anyị Gani